So you say otu akọdị amen otu akọdị oh ya ise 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 na-asị na Chineke nna ga-agọzi nne niile duru ọkọchị abịa taa. Ise. Ihe dị ka nna ga na-adị n'afọ n'aha Jizọs. Ise. Na-ekpe ekpere ihe ọma na-achụpụ omenala aga n'ihu. Ka ihe ewepụrụ n'ala ka ewela alị asụ. Anyị na-asị onye ọbụla ekpere ekpere ka ihe ọma ga ka ihe ome n'ahịa n'aha Jizọs. Ise. Nna anyị nọ nga na-esie. Anọ m adị nke onye m ga-amụta. Anụ wasịkwa nna m amụta n'afọ ọzọ n'aha Jizọs. Ise. Nna m mebere na agbụgbọ m n'oge. Mana ọ nwere ihe ọfọrọ. Anụmasị onye ahụ ọfọrọ n'esie Chineke ga-emekwa ya mezu ya otu akọdị. Amara ndị eze agịrị